nwoke mara ihe ọ mara mkpa o mekwanụ ka sị na ya amaghị wee were ọrụ maọbụ omume chetara ya ime ka ọ zaa mmadụ ọ gbawa mbọ tawa ahụhụ problem dị many a ga-eri n'ihe ihe uwe rụọ ụlọ lụọ nwaanyị a ga-agbakwa ụgbọala ma ọ dapụta nke ọ bụla esiri na ọ bụghị mkpa agwa gị na ọ bụ mkpa ọ gbaghịpụ ụzọ lụọ nwaanyị ma ọ bụ di echetawara gị ya ka ọ bụ tiketi eluigwe inwe akwa na anwa soro ọnụ ụwa gakọrọ nwa mmadụ ma imiti ọp ị mara na pọgatrịrị n'ụwa nwanne m ịlụ ọkwa n'ibi ha ibi ime ka ibi emesịa ị bịaghachi to square one. Enyere nwunye m ego ga-azụ akwa ọ sị na ya ga-azụ Pathfinder nsị a zụchakwa zụtara m nke m akọla m akwa m ga-ama bụ nke m akọla m biri n'ụlọ nke m akọla m aga m agbakọ moto nke m akọla m Jehova nye gị nghọta n'okwu ndị a afụfụ abụrụ ulu ọ bụ ihe eji ama nwa Chineke a sị na ndị na-eme ka ha ga-adị ka ha ma anyị bụ ụmụ Chineke ngọzi bụ nke anyị Baịbụl sị na ndị maara Chineke ha ga-adị ka ugwu Zayọn nke a na-apụghị iwezuga ọnọdụ ya enwezue onye nwee nke m akọla m aha ndị a niile na-adị m mma mmadụ ga-akakwa ibe ya ma a sị ma onye nwee ibe ya nwetụkwa ka o wee dị mfe ka ọra na maka na mgbe ụfọdụ ndị ọgaranya nwa ebere ha na-emekwa m ụlọ ha bụ bankị onye baa nata o kelee Chineke o ji ego eme gịnị ma esi abịa mgbe ọzọ iwe abịa ya akọwa ya money misroad onye ọgwụ ego maka na onye gị ya kwụsị na onye baa ụba ewere otuto ya nye ekwensu ụba niile abụghị nke ọjọọ ndị maara Chineke ha ga-adị ike ma na-ewukwa ewu Jizọs bụ eze nwa Jizọs bụkwa eze ihe dị nke mmadụ pụrụ ime o dịkwa nke m apụghị ime ịbụ chi na-enye nwa nna anyị bụ nke m akọla m ihe dị nke mmadụ pụrụ ime dịkwa nke m apụghị ime ịbụ chi na-enye nwa nna anyị bụ nke m akọla m nke m akọla m nke m akọla m Ilu 18 onye chọtara nwunye achọtawa ezi ihe nke ka mmadụ pụrụ ime mana abụ ọma 127 nke atọ lee ihe nketa nke na-esi n'aka Jehova abịa ka ụmụ Jehova anyị na-ele anya ngọzi dị otu a